bịa ayaya owe ịma na ọchukwu udo na-eje ayaya owe ịtatọ jolodo na-eje ọkụ na ọga na-eme n'oge n'afọ n'ụgbọ na-eke ayaya owe n'otu igbo kọrịtọrọ na-egwu ayaya owe adaugo na-agbado n'egwu ayaya owe ịfụ na mmụọ na-egwu na-eme ọkụ na ọga na-eme n'oge n'afọ n'ụgbọ na-eke abọbitete ịma na shi n'ofogo n'olisa sanye kọba maka ngozi anyị n'ojugo efefe mmeli ifelo mana ishe ka ifo na ọjụgo wo anyasị bịalụ mana kịta ọnwa n'otigo na nyebe igbo na isoli ike na nyebe igbo bụ odogwu n'obodo ọbụla itolu isi ma ipekasị ha belụ n'igbobi igbo pụta n'ọgbọ na ifo na ndị ọzọ eshalo from Africa to America na ụda anyị nọ na-edenụ wo abọbi ishalo ịbụla onye igbo na-agụ aka maka na ibe odogwu nya imela ịpụta na-atụ aka dị ọnụma ọja dị n'igbo nnukwu mmawa na-afụ anya ka ọ kọlụ gị ife mmelụ na anyị bụ igbo ji za awa anya n'igbo igbo na ibe odogwu n'ife odogwu na-aya aka ofe gamụlọ mgbe ji mmanya fọselu n'ime afịa nwanne igbo onye igbo na n'igbo igbo na ibe enyi na-emenụ m ana na ịma na anyị igbo ga-adịrị ayaya owe ịma na achụmọkụ wee bịa ayaya owe ịma na ọchukwu udo na-eje ayaya owe ịtatọ jolodo na-eje ọkụ na ọga na-eme n'oge n'afọ n'ụgbọ na-eke ayaya owe n'otu igbo kọrịtọrọ na-egwu ayaya owe adaugo na-agbado n'egwu ayaya owe ịfụ na mmụọ na-egwu na-eme ọkụ na ọga na-eme n'oge n'afọ n'ụgbọ na-eke anya fulugo nya ntilugo na tafugo ụkwụ kwada nwa bịalụwa apụghị ija na ịma na omecha ọ ga-ana igbobi igbo na ijikwa ọfọ na ịma na ochi ọfọ ga-ana nke onye ji nya nzalụ mana ndị na-achụ anyị nwe ada na ijebe ejebe ngozi ma ịnaba ngozi ebe anyị pụtalụ mmeri ma anyị pụta mmeri na isi na ole ka ịlụtala anyị ife ọma hafa afọtala anyị ife ọma ngwa agwọtala anyị ife ọma ekeketala anyị ife ọma sa odogwu n'ife odogwu na-aya aka ofe gamụlọ mgbe ji mmanya fọselu n'ime afịa nwanne igbo bụ onye igbo na anyị igbo na ibe enyi na-emenụ m ana na ịma na anyị igbo ga-adịrịrị ayaya owe ịma na achụmọkụ wee bịa ayaya owe ịma na ọchukwu udo na-eje ayaya owe ịtatọ jolodo na-eje ọkụ na ọga na-eme n'oge n'afọ n'ụgbọ na-eke ayaya owe n'otu igbo kọrịtọrọ na-egwu ayaya owe adaugo na-agbado n'egwu ayaya owe ịfụ na mmụọ na-egwu na-eme ọkụ na ọga na-eme n'oge n'afọ n'ụgbọ na-eke otu ịgba kenelu m ịgbani na ọ bụ onye igbo kene obi kụba na ọkpata ozuola bụ onye igbo kene jowu isoza bụ nwa amụrụ n'ala igbo kene lazeus odogba fụlọfụ ndị igbo efugo ịnọsi n'aka na domoto n'ala igbo kụba na chipris eze mmụọ na ọ bụ onye igbo pinofa indo nijere afrịka ha ncha bụ ndị igbo zubi michael eze ndị ada n'ala igbo ịchaka neshọn na anyị nọọsụ na ọ bụ onye igbo ogidi iru agụ afamobi na ọ bụ onye igbo Gaza kọmanda na eze shime na ọ bụ onye igbo Kennedy Dixon Oshogbu Awa bụ onye igbo ayaya owe ịma na achụmọkụ wee bịa ayaya owe ịma na ọchukwu udo na-eje ayaya owe ịtatọ jolodo na-eje ọkụ na ọga na-eme n'oge n'afọ n'ụgbọ na-eke ayaya owe n'otu igbo kọrịtọrọ na-egwu ayaya owe adaugo na-agbado n'egwu ayaya owe ịfụ na mmụọ na-egwu na-eme ọkụ na ọga na-eme n'oge n'afọ n'ụgbọ na-eke Big small stuff.